ọnụ mgbe niile ka a na-anụ tigbuo zọgbuo Ebonyi steeti bụ ana Igbo. Ọ bụkwọ na mụ bụ Ezeobi ga-abụkwa onye Ebonyi, adịkwu m redi. Mụ bụ Ezeobi dịkwu redi ịbụ onye Ikwo. Ọ bụ na Ikwo bụ the problem. Mụ bụ Ezeobi sekpọzie m Ezeobi nwoke Ikwo, sekpọọ m Ezeobi nwoke Ọhọzara, sekpọọ m Ezeobi nwoke Ọkpọchị, ibe niile nda mmazi sekpọọkwọ m Ezeobi nwa Abakaliki, no problem. Igbo ndị ọma na-ege m ntị, ana m ekele unu n'ụbọchị nke taa wee na-asị na ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Biko unu mana mgbe gara aga na Alusi ego Ezeobi ikwu nwe ihe o kwuru bịa sewe okwu mgbe anya na ndị Ebonyi steeti wee na-enwe ishu. Biko kwananụ ọpụtakwanụ ka ọ wee apologize ya to ndị Ebonyi steeti, maka na enwere a na-ekwu na onye ụfọdụ oge bụ ndị a na-anọ n'ịntanetị pụta nnọọ ha mepee ọnụ ha na-akọwa wa ọkọchago nke ọkọ ndị Ebonyi steeti wee dọwa ya vam. Nkata mmadụ emepe ọnụ na-asị na Ebonyi steeti abụghị iso na Igbo Land. Emepe ọnụ na-akọ tutu na-akọ pepe maka ya na-afụta small change. Edokwa m nọọsụ n'ogo private jet n'ogo na plane mee nka na plane nwanne ebu ya n'isi ya gbadata onwe onye mana ha ncha niile wụcha fọmatụ mgbe ahụ eji welata customers. Biko kwanụnụ gee na Alusi ego ntị ọyọkwa na mgbaghara ọ na-apologize to ndị Ebonyi steeti maka ihe o kwuru wee na-akọrịtịkwa n'onwe ya baghị ihe o kwukwana, maka na asị oju nwa nkịta isi ọtawa ma onye nwe oju nye ya isi kịta ọtawakwana tawa ma ndị Igbo ibie. Biko nụ elenụ vidiyo ka unu fụ. Daalụ ndị Igbo, maka na enwe one platform some people gwa m, enwe ndị gwa m na enwe one platform achọ ka emepe, na that platform ga-abụ maka ka e were na-unite kwa ndị Igbo, maka unu n'anya unu ga-abụ na ibe na-emezi na Igbo kara aka. Ibe nji eme vidio bụ maka nwanne anyị nwoke, enwe one of my brother, though enwe vidio mere ọbụọkwa na ọ kpọrọ m aja aba nwekwa okwu ọjọọ gwa m daga ya na-akpa Ebonyi son, mana achọrọ m ka ọ mara na anyị Igbo niile bụ one. The whole Igbos, we are the same people, you understand? Despite our religion, despite everything, despite anything we are doing, we are the same people. Onye ma nwa Ebonyi ya tag ya, achọrọ m ka nwa Ebonyi abịa online, ka ọ bịa online ugbo enwe ọ chọrọ ikwu ka okwu, maka na ka harapụkwa ebe ibe a na-ekwu na ọ pụta ịchọ sị na mbọ onye Anambra na na-discriminate kwa Ebonyi steeti. No, the reason nji na-eme vidio ahụ ka ọ maa na ịma na anyị Igbo dị divided very well, ọ dịgo much divided. Enwe ka aghachi onwe ka eji nọọsụ ka anọ ebe dị ka a na-ama ọka na enwe ka ọgụ ji daa, ọ ga-eribidokwe ndị Igbo, maka mgbojukwu ka na most people mgbojukwu dị ndụ, the time of Ojukwu dị mgbe bara enu, enwe some ndị Delta steeti so na Anambra, enwe some ndị Delta steeti so na Igbo, and they are fully aware version na Igbo. Most of ndị Akwa Ibom steeti, most of ndị Akwa Ibom, most of ndị Calabar, most of ndị Rivers State, then with 5 states it is na Igbo. Then vanina dị so proud na babu ndị Igbo, mana ugbu a most of all those people na van the south and anyị nwa bụ 5 states. Abịa na the whole, abịa na Nigeria, anyị nwa Igbo tribe, anyị nwere 5 states. With that 5 states bụ nke ekere anyị ka aka arapụrụ anyị, but we have been pulling weight. That 5 states anyị wee kwenye eme ihe ndị nwere 7 states 10 states na-emebe, mana southeast region 5 states, enwekwa ndị bụ 6, enwe ndị bụ 7, but anyị nwa bụ 5 na-akpakwa ike.
Ebonyi state people, they are our brothers. I remember when I was in Aba, when on Aba, my business, and me chetekwa then. Abonye Ebonyi state, akpọghị onye ikwo. Abonye Ebonyi akpọghị onye ikwo. Abonye Ebonyi akpọghị nwa ọkpọchi, nwa ọzọ. Then, you understand. But even that, past tense. All those discrimination, nwa Ebonyi na-ekwu. People discriminating Ebonyi state people. All those things, even the mature far back. You understand? Even the mature far back. Opposing now. And I believe that kind of thing can happen now. Because civilization, some people, amarona nka. So, Ebonyi state bunkai. I need never Igbo. Ndị Ebonyi unu ewezi n'iwe. Ọ bụ na unu na plan because ebe a na-ekwu otu a ka o si ebido nwa. Ebonyi son na-apụta most things ana m watch video. Most things ndị ọ na-ekwu na videos na watch. Some of videos here na bring enmity. I watch some certain videos here ndị watch chagoro. Most of those videos na bring most of even though they couldn't that videos. Most of even though they couldn't video affordable kwa Ezeobi sha, but okwesi na ekwu even down na public. Oga na ebute nkewa. Ọ na ebute nkewa. Ebonyi state, achọrọ m ijebe more farm again. The only thing mmadụ bere bụ na Ebonyi state ba na Igbo. Ebonyi state ba na Igbo. O nwere ike ikekwa ọbụna Anambra bụ ụzọ dị civilized. Anambra abịa na Igbo, Anambra bụ ụzọ dị civilized ma Imo steeti. Anambra na Imo steeti nwere ike bụ ụzọ dị civilized more than Ebonyi state ma ọkwa some part of Enugu state bụ side Nsụka. But anyị na-ebu the same Igbo. Anyị na-ebu the same Igbo. Ndị na-apụta na-asị na ndị Ebonyi steeti na onye Ebonyi sụ asụsụ na-eme anụ. Ọ dịkwa like that. Ndị South Rivers State bụ South, Calabar bụ South. Mana enwere onye Calabar sụ asụsụ onye Rivers State ama anụ ya. Onye dị men Calabar like Akpan, Odukpani. Ndị a na-agbasụ asụsụ gbasụọ their main language. Akara ịtọngọ nnọngọ. Onye Rivers State ama anụ ya mana bụ ndị South. So ọ dị otu a many places. Ndị Ebonyi unu bụ ndị Igbo. Ọma bụ Ezeobi na-asị unu na unu bụ ndị Igbo. Ebonyi steeti bụ Igbo Land and anyị bụ ndị Igbo ekewaga too much. Achọghịzi m ka a na-ekewa anyị bụ ndị Igbo ekewaga too much. Ebonyi steeti unu bụ ụmụnne anyị. Unu bụ ụmụnne anyị. Anambra one peace loving people. Anambra were place the very peaceful. Anambra will people eme. Anambra state will people otesheme ndị mmadụ accommodate. Kwevra Anambra. Adani kwa Anambra anyo. Anambra will number one people ga-eme gị accommodate in anything ebe ọ bụla ọsọ gị shiri bịa. Ebe ọ bụla ọsọ gị shiri bịa. Once in Anambra state na-eme people accommodate. Maka echetara m na ebe na village anyị enwekwa ndị Abakaliki ka na-arụkwa ọrụ ugbo na-arụrụ ndị mmadụ ọrụ ugbo ma ugbu a gbaka nkụ n'ọka mana ebe na ebe mana amansi mana amanuke mana mgbakwu mana n'ibo mana n'ise mana ama ọbịa a na-akpọba ndị Nkanụ mana most of them bụ ndị Abakaliki. So ọ pụtara na vada apụ o nwere ike na-abịa sị na anyway enwere ike asị na Anambra steeti na Imo steeti na ọ bụ ụzọ na civilization bụ ụzọ the other place before ndị Ebonyi steeti. But it doesn't mean anyị na-ebu the same Igbo. You understand? Mmadụ ekwesịghị ịpụta ndị Igbo adịgo divided. So anyị need ịdịkwa more divided. Igbo adịgo more divided. Since ndị obere ruo by now, abụbe mgbe Igbo dị more divided like this. Ije na Yoruba land, even ji abụ sometimes na-ekwu nsị no religion. Ije na Yoruba land, most people nọ na Yoruba land.
most of them Muslim, most of them Christian, most of them bụkwa traditionalist, but they are unite. Ekwu okwu Yoruba na bani na-apụta protect ya Yoruba. Ekwuru anything gbasara Yoruba na bani na-apụta protect ya Yoruba. So all that kind of thing ka na-ekwu. Upgrading na our religions is different na Igbo. Mana achọrọ m ka Igbo niile dị n'otu, Igbo niile bụrụ ofu. Enwekwa n'ebe ọzọ anyị nwere anyị ga-agbaga, akwụkwọ na Igbo nwa. Enwekwa na onye ọsọ ga-achụwa ọgbarujebe ugwu Awụsa ma ọgbarujebe Yoruba, ọkwa dị ise ma na Igbo nwa. Onye mere o ji abụ ibe niile na-eme na Igbo, a na-egbu mmadụ, atị na a na-egbu mmadụ, a na-eme nke a na-eme nke na Igbo. Ba niile na-emekwa anyị niile afet maka anyị niile bụ ndị Igbo. Mmadụ chetezie na Igbo, ụjọ a na-atụ ya. Ndị be anyị nọ Lagos cheta na Igbo, ụjọ a na-atụfa. Ndị be anyị nọ obodo oyibo cheta ịnata na Igbo, asịba anatakwana na a na-agbagbu mmadụ ebe, a na-agbagbu mmadụ ebe, a na-eme nke. So ibe nji maka ihe na-ekwu bụ Igbo the more divided now. Igbo the more divided. We can't afford to lose Ebonyi State now. Biko ndị Ebonyi unu ewezina iwe. Ndị Ebonyi si na unu ama abụzi ndị Igbo. Biko ndị Ebonyi unu ewezina iwe. Biko anyị niile bụ ụmụnne. This guy enwere ike biko ewe n'iwe na mkpọrọ boy ma enwere ike ọbụna ọtọ ọmụmụ na ntọrọ ya. This guy a na-akpọ nwa Ebonyi. That guy a na-akpọ nwa Ebonyi. And my watch most videos here. Sometimes videos here na-make sense, mana enwe nke ọ na-abụ okwu. Enwe na onwe na-eji ọnụ na-ekwute that discriminating. Even ndị mmadụ chefugoro echefu ka ọ ka na-echeta. Asịkwa onye Abakaliki nke a na onye Abakaliki ebe chọrọ ama enye abịasị nwa Abakaliki gbafu ebe nwa Abakaliki ụmụ even that people echefugo all those things. Enwezi ihe na-ekwu maka even that. Even ji maka ihe na-ekwu bụ nwa Ebonyi. Biko nwa Ebonyi anyị niile bụ ofu. Anyị Igbo niile bụ ofu. Anambra, Ebonyi, Imo, Enugu, Abia. We are all Igbos. Anyị niile bụ ndị Igbo. No matter na our religion dị different. Onye ọbụla na-eme nke ọchọ. Enwe freedom of worship. You can worship whatever you want to worship in a good way. Without anything. So, nke ọbụla ya chọrọ ife ofe. Ọ ya ka m ji na-ekwu na religion bụ ibe mebichara anyị. Enwe ibe mee na Igbo na apụta na asị na ọsọ da na Igbo ma ọ na-asị na enwe ibe a na-eme na Igbo na jenụ maka ibe a na-ekwu ofu ebe ma ọ na-asị na enwe ndị bịara ịnụsọ ndị Igbo ma ọ na-asị na ofu ibe mee. Ị ga-abụ na Igbo ekewego Igbo richara almost 10 one good people. They divide go na parish almost 10 Igbo. Ndị nke asị gị na bụ ndị Sabat, ndị nke asị gị na bụ ndị Zion, ndị nke a bụ ndị Omenala, ndị nke a bụ ndị na-agwọ ọgwụ, ndị nke a bụ ndị na-eme omenala na-agwọ ọgwụ, ndị nke a bụ ndị na-achụ àjà, ndị nke a bụ ndị na-eme nka. Igbo a divide go too much. Biko unu ewezina iwe. Unu ewezina iwe biko ndị Ebonyi, unu ewezina iwe biko. Anyị niile bụ ofu. Biko share ya na ibe ka o ruo nwa Ebonyi ntị. Nwa Ebonyi ewezina iwe o. Anyị niile bụ ndị Igbo ndị Igbo. Achọrọ m ị na-eme video maka ụfọdụ si na ibe mere iji eme all those things na all those content ị na-ekreti bụ na ị na-ekwu Ebonyi ka Facebook nwike na-akwụ gị ụgwọ. Mụ bụ Ezeobi ama ma ụma ekwu those things ka Facebook na-akwụ gị ụgwọ ma na iji achọ ego ndị Facebook mana mụ nwa ama mana the only thing na-eme ka ị mara ekuzina na ndị Igbo hetiri ndị Ebonyi steeti. Ekuzina na ndị Anambra hetiri ndị Ebonyi steeti. Ndị Anambra wụ peaceful people. Anambra wụ people ga-abụ gị na banọrị like ya. Anambra dị very peaceful. Anambra wụ people they are very accommodating. You understand? Iro na village anyị ijero Ọka, in short ijero Ebena bụ my own village gongom n'Ọka North. Iro Ebena ndị Nkanu bi na be ada agụtaba ọnụ. Ndị Nkanu nọ na Ebena ada agụtaba ọnụ paka nkụ. So ama m otu ị ga-echepụta ị na-asị na ndị Anambra na-achụpụ ndị Ebonyi, ndị Anambra na-eme ndị Ebonyi nke. Ebonyi steeti gbara Anambra okirikiri. Enwe ndị ga-abụ na Ọnịcha na-eme amadị na Aba bụ ndị Ebonyi. Enwe ndị na-emecha komedi mma amadị m na Aba bụ ndị Ebonyi. Ọ chọrọ recently ka m mata na ndị these comedies ma ndị anacha ma some bloggers na Aba bụ ndị Ebonyi steeti.
You understand? One niile bi na Anambra, most of them tocha na Onitsha. So ụdị ibe anyị na-ekwu, those people bụ ndị Ebonyi steeti bi na Anambra steeti na-emecha ma comedy ma blog, be nwere ike ikwu ụdị ibe anyị na-ekwu. Ebonyi steeti na Anambra wụ one people. Anyị na-ebu ndị Igbo. Onye Ebonyi sụ asụsụ na mma anụ ya. Onye Anambra sụ asụsụ onye Ebonyi ga-anụ ya. Olesizi ma enweziri otu onye Ebonyi si sụọ dị asụsụ sụkpuo ya n'ime, ma na ọ chọrọ ịsụ ya nke aghụghọ, ma na ọ chọrọ ịsụ ya nke ka m bịa anụ n'ibe a na-ekwu. Becha onye Ebonyi sụ asụsụ onye Anambra ga-anụ ya. Niile bụ ndị Igbo. Na onye Ebonyi a na-asụ ka asụsụ na onwere ya na-anụ ya ọma, mgbe ọ sị gị bịa, onye Igbo chi onye Igbo ibia bịa, ọ ga-abịa. You understand? Ofu language ahụ ka anyị niile ji. So Ebonyi na Anambra bụ nwanne. We are the same people. Biko ndị Ebonyi unu ewezina iwe. Ọ bụkwa na unu ndapụ anyị pụọ, ọ ga-afọzi 4 steeti. Ọ bụ na unu ndapụ anyị pụọ na anyị ga-afọzi 4 steeti. Biko unu apụna ndị Ebonyi. Ọ bụkwa na mmesekpara ka nsekpuru na unu apụna. Unu arapụkwa na anyị. Ka ọ rapụkwa ewe apụta echi na unu kwuo okwu ndị Ebonyi asị na babụ okwuzi ndị Igbo. Ọkwa nke a ga-aka anyị, nke a ga-aka anyị njọ. Ebonyi nwa anwa rapụ anyị, ọ ga-adịkwa anyị njọ. Ebonyi nwa anwa rapụ anyị, ọ ga-akakwa anyị njọ. Biko ndị Ebonyi unu ewezina iwe. O biko ọ bụ na enwego na onye Ebonyi steeti na-alaikiri Ezeobi, ndị Ebonyi ihe etiri m, biko kanụ na ibe nna ya unu ewezina iwe. Ọ bụghịkwanụ mgbe niile ka a na-anụ tigbuo zọgbuo tigbuo zọgbuo. Ebonyi steeti bụ ana Igbo. Ọ bụkwọ na mụ bụ Ezeobi ga-abụkwa onye Ebonyi, adịkwu m redi. Mụ bụ Ezeobi dịkwu redi ịbụ onye Ikwo. Ọ bụ na Ikwo bụ the problem. Mụ bụ Ezeobi sekpọọzie m Ezeobi nwoke Ikwo, sekpọọ m Ezeobi nwoke Ọhọzara, sekpọọ m Ezeobi nwoke Ọkpọchị, ibe niile nda mmazi sekpọọkwa m Ezeobi nwa Abakaliki. No problem. Mịa bụ na udo dị. Onwekwana mọchitin m hụrụ na ya. Some people na-ewe asị njakịrị, mmadụ nwere ike bụ mmadụ kpọọ ya nwa Abakaliki. You understand? Bi na onye a nwere ike filie na Abakaliki na Abakaliki na aba n'obu n'Ishi, ma ọ na no recently ka ba bịa pụta na tan, ma ọ na ba ma ọ filie ikekwe na Abakaliki na ọnọbụ n'ime before devil ma bịa mee ya na ọdị open. Ibe ndị ajọs egwuregwu nwanne na-egwusa nwanne. Ọ bụrụ ibe aka unu ga-abịa bụrụ n'obi na a na-akpụ unu nwa Abakaliki a na-eme unu nka. Ibe ndị enwere ibe ọ bụ Anambra peace loving people. Mgbe ọ na ndị mmadụ na-asị Anambra pride, Anambra pride, Anambra pride is too much. Ọ na-abụ nje na comment section nwa Ebonyi ahụ sọsọ ibe mma na-anụ ebe ahụ Anambra pride is too much. Anambra people, you people have pride. Anambra people have pride. Anambra we don't want again, we are going. Ebe ka unu na-ana? Unu ọ na-anazi arapa anyị ebe? Ebonyi people, ebe ka unu na-anazi arapa anyị? Ebe ọ bụ na unu na-ana, anyị si unu eje. Enwe ebe unu na-ana, anyị niile ga-anọ, anyị niile nọ n'ala Igbo. Anyị na-anwụ anwụ, anyị niile bụ ndị Igbo ga-anwụkọ ọnụ. Anyị na-adịkwanụ ndụ, anyị niile bụ ndị Igbo ga-adịkọ ndụ ọnụ. Ọ bụrụ nke na unu na-ana, ebe ka unu na-zi eje? Unu na unu rapụ anyị. Ha, enwekwa ebe unu na-ana eje. Ebonyi abịago n'ala Igbo na ọ bịago n'ala Igbo. Ebonyi bụ Igbo, Ebonyi bụ Anambra, Anambra bụ Ebonyi. Ebonyi bụ Anambra, Anambra bụ Ebonyi. Ebonyi bụ Imo, Imo bụ Ebonyi. Ebonyi bụ Abia, Abia bụ Ebonyi. Ebonyi bụ Enugu, Enugu bụ Ebonyi. So otu a ka o si dị. Anyị niile wụ the same Igbo people. Nwa Ebonyi biko mewe another content. Biko achọrọ m ka ị were ibe a na-eme content. This thing na-ebute nghasa n'ala Igbo, ọ ka na-ebute nkewe. O nwekwa ka ọ dị na-apụtara ịchasị na ndị Ebonyi steeti si na babụọzi ndị Igbo. Ugbu a na-ekwe people ama eme understand. Na-ekwe people adịghị eme understand. Emeka na ọ na-aba ikwuo ndị Igbo kwuo ndị mfe onye Rivers steeti ka ọ pụtasị m na ọwụ onye Igbo. Ọ na-atọ m ụtọ n'obi. Onye Rivers steeti na-apụta na ọsị m na ọ bụ onye Ikwere na ọ bụ onye Igbo. Njide ego ebe ahụ zikwuo ya ma mmanya. You understand? Mpụta na-abụ onye ịkọta ekpene, ịkọrọ ekpene na nso na Abia steeti, ịkọrọ ekpene Ọbọhịa. Ọ nọ na Akwa Ibom steeti. Mana onye ịkọrọ ekpene, ụfọdụ ndị ịkọrọ ekpene pụtara sị na ha bụ ndị Igbo. Ọ na-atọ m ụtọ n'obi.
ịfụtakwa ebe a na-abụ onye Delta steeti enwe ndị Delta ị ga-aba sị gị na bụ ndị Igbo ọ na-atọ m ụtọ n'obi at least mma na Igbo nwe mmadụ na izuru ebe niile mana nke a na-ekwuzi Ebonyi steeti na-apụtakwu na-asị na bụ ndị Ebonyi abụọzikwa Ebonyi detin na Ebonyi steeti abụọzikwa na Igbo ọ dị very very bad ọ dị very very bad ndị Ebonyi biko enwe ka esi meju unu gbaarụ ọ bụ na iwe na-ewu unu iwe weziri unu na Ebonyi steeti bụ ana Igbo Igbo bụ Ebonyi anyị niile bụ ụmụnne anyị niile dị n'otu anyị niile ga-adịgide n'otu ruo mgbe ọbụla onye ọbụla ga-anakwuwe ebe o shebi ụwa mana ọ bụ ụmụ Igbo anyị bụ Igbo nwe 5 steeti Anambra, Ebonyi, Enugu, Abia and Imo anyị niile wu Igbo we are Igbo nation biko unu ewezina iwe ndị Ebonyi steeti anyị niile bụ ndị Igbo anyị niile bụ Igbo nobody is discriminating you people unu ewezina iwe nwa Ebonyi biko achọrọ m ka ị na-ekwu okwu mgbe niile maka vidio gị onwere ka ị na ọnwa week rapụ ime vidio rapụ ikwute Ebonyi na Anambra Ebonyi na Imo Ebonyi na ndị Igbo most of vidio na-agacha Ebonyi na Igbo Ebonyi na Igbo Ebonyi na Anambra Ebonyi na Enugu Ebonyi na ị na-ekoyi ndị Ebonyi na problem most of ndị Ebonyi asịgo na ọbụrụ ọgbaziri gị ibe anyị na-eme na gị wepụ aka enwe n'ofe before ha aka mmadụ biko nwa Ebonyi wepụ aka enwe n'ofe before ha aka mmadụ biko ana m ayọ eji m ibe ọbụla inefe na-ayọ gị emezina kọntentị ya emezina ibe a ka anyị yaba nke religion mere anyị ka ọ kapụ nke religion ka a na-ekwu mmadụ otu a ga-esi sọvie maka ebelivu m na obere oge na ndị mmadụ ga na-aghọta na onye ọbụla nwere freedom of worship ibe ọbụla ị chọrọ ife ka ị ga-efe ọ bụzie na imebie ma imeta ya ọfụma gọọmenti ga-abịa gwa gị na ide emeta ọfụma I believe that nobody is more powerful than government. Government has the final say. So, biko nwa Ebonyi ibe last video mmemmere gị ekuzina na Ebonyi ejizina ọnụ na-ekwu Ebonyi na ndị Ebonyi na ndị Anambra na-eme Ebonyi nke Imo na-eme Ebonyi nka mgosili ebe na-akpọkarị ababa Anambra biko nwa Ebonyi son ekwuzini anyị niile bụ ofu ị nwere ike ịpụta echi kpọọ m Ezeobi nwa Abakaliki mma aza ma ebe na anyị nọ n'udo Ebonyi steeti rapụ anyị bụ ndị Igbo ọ ga-enyekwa anyị nsogbu ọ ga-enye anyị nsogbu wee ọ ga-enye anyị nsogbu Ebonyi biko anyị niile bụ nwanne esekpuru m na ya unu biko si unu ndị Ebonyi unu ewezina iwe achọrọ m ka apụta ịcha sị na ndị Ebonyi esozikwe na ana Igbo ọ bụ ozi nnọọ steeti ka anyị nwere biko ọwụ na iwe na-ewu unu iwe ewezina unu biko tụsara unu m ozi ya ka oro nwa Ebonyi ntị nwa Ebonyi biko mụbụ Ezeobi na ya oge na-asị gị ewezina iwe o nwa Ebonyi amụbụ Ezeobi nwa Abakaliki na-ekwu okwu a Ezeobi nwa Ikwo amụbụ Ezeobi nwa Ikwo na ya biko na-asụ na anyị niile bụ ofu nke ọbụla akpọrọ gị ịza anyị niile bụ ndị Igbo biko nwa Ebonyi anyị nsị ka m gwa gị ekene nwere ejikwa m n'aka unu fecha na vidio biko gbasala anyị ozi ya sọskraịbụ na dis chanel bụrụ notifikeshọn gị ka isola anyị na-adị notifaid mgbe ọbụla anyị na-eweta ozi ọfa maka na ozi anyị na-abata n'ike m mgbe ọbụla biko nụ na-ekenekwa nwoke na-ekene nwaanyị na-asị ka anyị nwere mgbe ọzọ